Eléyìí mi. Ino na azulo. Ina azu ye mega kwanne. Did you search up and down na backyard? Search up Hanino. Abohugi ada, abohugolo. Ele keza gazaga. Ada? Oh, we ma show we can poga. Ele yimi. Lenu ikuya. O ma de nwe de be hye were biko. Enwe hime gabi. Enwe hu. Ifuru wa be wo nkware, ye funu ga lebe ga kumpa koloro jema. Okwage zora hi. Okwa ugi jeje zibe. Bieru nnonga hu nwa para nnu ba cha haja. Pege ga para. Me ye huna no nye ge pa ala ha re mma. His ubu ho bolu bo re mma. Ori gi mmanya. When he would ya wake it up. Len J a kitchen, Jeshi Alamuka. When you him ya ye kweye, Gimege mega share ye. Agamama get with engage little tweet or pan. He get each nga, he gano richer. Jeshi, where him and I name it. Diga Hale Jezo. When they be share with me with it. People hate the legends or my cock as well. Yes. Diganga, digi me ferry. Yes, digi me ferry. Ele he make. In a bar when he make. In a Nawurula Hapura. When he goes on guy, you wait for I know what that was wrong, he goes on Hapura. And I want Naga was Zomaki Zomaki, God, and Yamana Shapuruga. You go, Mana. Emma, let me jaman, you no nishi. She wouldn't again again, because the maybe JJ Kutrunga. You go, Anoma, where the common, where the coppers are. Ozioma! Take you get a hungary. Gagafi, Gagafi, and wait to Mukebe with it. Nigaria Masha with him, make by him. Everyone did her kitchen. Lawrence Mubuji ozi with moto nkano. Opa brange shige poje mo yobu by 4:30. Egwara m wala. Elebe na jubu. Lawrence kas Muburu moto nkano ka m we bugi ozi. Inu iPhone agwa gi. Na msi ya buje mozi. Inu iPhone ekwu. Aga hese. Nke aga hese rai. Ngwa nye mki ka nya tonwo. Woli moto zo bulie, woli moto zo we. Moto ke ka ncho shopara. Oji kwaje m uyo. O moto. Ke hene mege. Asi gi woli moto ozo jebe bi na eje ka m kanya taze enwe njebe ebe na eje gi para nu moto ozo jije manu ime kula so nyeri ime ho like ri he ga na ari ya hu mma ri obi mo ho ga na emi moto ka m choro ipeji muki na so okwu machine ga mi pa moto ozo asa goku agabalagala iri uli membo
Can you get up on my can not drive? I said driver ya kpọrọ m je ebe ọ sị na ya na driver na-apụ nsị driver ngwa ya bụrụ moto ọzọ pụrụ ejebe na nyakasị onwe m ọ sị mba na moto nke a ka ọ ga-ebu wee bịa eziokwu igwe akwa ịmara na shi o nwere kpahụ eji arị onye ri ime o nwere kpahụ eji arị akwa ịmara na kpa taa chiyo ọgbawari na amụrụ Jesus Christ na kwala fugoyi achala anya wee nwaanyị asọlụ m ebe na agwa yi wee nwaanyị asọlụ m tata buru izizi n'ikpeazụ mmanụ ọnụ na ya ejebe ebe ọ chọrọ ije chesia mgbe o ji chesia na TV ya bụrụ nye nwa tata buru izizi n'ikpeazụ gbawari gbaguri hey gad amanilọlọ jesi nata unu eme ka mmalụ maka ifi gịnị nwaanyị ama mbazi moto ọzọ oke m ndeke ka m gwa ya afa ji atala m ahụhụ anaghị ekwu ka ekwuga igwe ka m ga-asọpọtụ nwaanyị erela ya ime ihe ji asọpọtụ nwaanyị agafụ ya ahụ ọlụrụ gwa m nwaanyị atahụ m nnụta ọ n'anya chere ofere nwa nwedi ma mụọ nwaanyị ime mmụọ ya mụ nwa nwoke nwere ime aga m agbade nnụ ntị ma gị ma nwaanyị gaa aga m ejikwa gbahie m ntị abalịsị gbahie m ntị obi igwe nna mara onye m lee nna marakwa nna ọgwa ime ọwa chọga ọgwa ihe mgbe anyị ga na-ele ele n'ekwela kpata eburu ụlọ Uchechi Half me ba. Obile. Me puso. Vai moto stata moto lima vai. Igwe ndị ichie oriri abụọ ihe ukwu mere na-eri na ibe anyị na-anya kịta onye ọbụla n'anya ịfụ na igwe na-enwe obi aṅụrị mana anyị agbara ihe a jiri kpa anyị oku maka na ọkpọ oku amaghị ihe a na-akpọrọ ya anyị na-afọ eri na-aṅụ na-atọ ọjị na-agbari nke mgbari mgbasị ama ewere ọzọ ndị gboo na-asị na nkịta si kama nya ya ajụ oku nya ajụ nne o ji abụ ịkpọ nkịta oku pịa anyị ihe obere agaghị pụọ ịkpọkwa ya oku ọ ya azọ ọzọ ya ka o ji si na ya ma hapụ oku jụ nne kama nya ya ajụ oku nya ajụ nne maka ọkpọ oku amaghị ihe a na-akpọrọ ya igwe anyị amara ihe bụ ihe ijiri kpọọ maka ha na-esi n'ọdụ ama mgbe obi dị nkịta mma maka na ya hapụ eze nkịta ebe ọ na-amụ amụ igwe ọṅụrị ya anyị na-enwe ebe a onwe otu ihe siri dị ka igwe anyị maka na nke a karịzikwara n'owuwe ije gị na nkịta ọ dị egwu okwu abụghị obere ịma nkwo nkịta mara akpakụrụ nkịta mara ọdụ ya ezi na nkịta na-achụ ama ahụ
okwu ya amaka okwu ide mma ebe m bụ na abụrụ m nwa gbaji echi na uru owule ebe na-agba oburu nne ibu iyi ọrarụ mmiri troyi nne bụ omere ya mana ọ nyụrụ ya asha oku mkpa ụnụ bụ ezigbo oku ma akpụ ụnụ oku rarụ mmiri rasa ụnụ ifeọma mere na obi ọgaranya ka ntiwe anya bụ aka igbo nsugbe nwaanyị ọfụ arụmụnụ dutere n'obi eze ọ tụrụgokwa na ọ mụrụgoro nwa Dane o tipụrụ m ofu ada na-enwu ụzọ enwekwa m adaeze asị m ka anyị na-enwe na aṅụrị na ife dịka be mbụ ndela ụlọ m na ọfụ na-esi na-arọpụ godu ka akpọ ududo oku n'ọnụ wee na-eche nwekwa onye na ji vie tata atụ oke abụ eriri ibe ụzọ emeghegwu ọnụ ụzọ agụchiri agụchi agbaghepụgbu ebe ewujiri ekene ya aka jide aka igwe na-eri agba ịma igwe ọgịrị na-eme ị na-anị dibịa ọ bụ mmụọ na-eghe isi biko bushie ụzọ Onde kotoma? Ondo tiba ndị na-agara anyị ozi. Eba gị. Mawunga kambi. Ewo yom. Yom. Sina mo yom eba ebi biga nnebu. Oh, imashi dimi wigwe. Dimi wigwe obodo. Digi igwe. Igwe. Ai. Ego. I'm going that's nega I'm going to already. Ali never tell to. Ezegu. Auntie, obuni polomo. Mbosi izi bata nona. Obuni polomo e bata. Nkali to foto anno. Nkari udogo. Nna Emeka. Akwa ihu na nga e biara. Bachara anya gị. He wo bi igwe. Akwa ihu na he mkpuru. Tinya press. Akwa bi igwe ga ino. Tinya press. Listen na Emeka. Kande sio kwa kabia. Oh. Present Emeka. Emeka. Ba abagani bi mi. Ai baji. Abagani. Albo kalmu bi na solo. Akwa ihu na Ọnịcha akpọrọ la hu gije kposa. Ihu na Ọnịcha akpọrọ la hu gije kposa. Ga nọrọ anasu eri asụsụ. Ihe na ha ọwụla abara go no cho. Bịama.
mama. Iya sim biar mama. Emang na biar mama aja em. Biar mama. Ah, dah.